Ibu ndị mana egemente ekenekwa mụ na ebe na nene masị m udo dịla onye ọbụla biko na o nwere ihe m chọkwu nene kene na this video. Ihe a bụ video one man ihe dịka ndị udo ga-achị na Anambra steeti bakwutere ya na shrine ebe ọ nọ eme ihe na Anambra steeti. Yes, according to the news, this thing na Anambra steeti. Ewesịa na biko na ka amaka n'ihe ọ na-eme ekpusisi be ihe dị na be mmadụ na biko na asị m kwu nene this man kita ọ dị ndụ. Nenekene na ka mmadụ dị nnọọ wee na-agwọkọshi ihe niile a na-agwọkọshi. Anything ọ bụla ị na-eme that you are not looking good, just good how tattered this man dị for God's sake. Onye nke aka ya abịa chọrọ nnọọ bịa chọrọ ya sị anya bịa meelụ mmadụ ihe na nweghị isi ofu ọgwụ na nke nwana dị aṅa. And you know this video very well, ya afọ obele akpati ozu afọkwa na BM ekele ihe kechishie nya bụ ihe wee mee gịnị wee dosakwa that place. Asụ onye maala ihe asụ onye dị ndụ na-eme ihe dị mma. Biko no ka njuke n'unu alụsị anụnwa ebu n'ite niile ebupụtachi be onye anụnwa na oji niile amapụtasị be onye anụnwa kịta. Ihe akịta ọ bụ omenala Igbo ka njuke n'unu biko no dododo. Ihe akịta anụ a na-akwasịsị be onye akịta ọ bụ na omenala Igbo kwa maka na ndị ba ya chọrọ ịgwa nwa ya eziokwu. Enwere ụsọ mgbe na-apụta na-asị mmadụ na-ekwu maka iziro sị as long as na afụrụ ozu mmadụ n'ime that place si hapụ ya ka ọ gaba ala onwe ya. No what can you you as a normal human being, can you sleep in this kind of house? Can you even sleep here? In a look at how unkept the environment is. You cannot even build a comfortable place here. Yes, and then we inherited something for if na inezi anya fụ na ihe ndị anụnwa na-emezi kịta abụghị omenala. I keep saying this thing, just no ihe mmadụ dị ndụ, ihe mmadụ dị ndụ. Mgbe nna m fụrụ izuru na-azị this man ọ dịkwa ndụ ka ọ bụ onye nwụrụ anwụ na-aga ije ka how is he even breathing in this kind of environment? Biko no ka njike n'unu dododo. How is this man even breathing in this place? Iwe kwakọ ihe niile dị otu a kwakoju ebe gị mmadụ dị ndụ wepụta wee na-asị na as long as na afụrụ ozu mmadụ n'ime ebe a they should leave you to continue what you are doing. Now what you are doing is not favoring the society. You get the hell out of that place. Ịkwakọla ihe gị na n'ime ọhịa jidọ na emewe ihe ị na-eme. Look at the man on his own self na ka ọ dị onye ọbụla na-efe alụsị na-adịkwana ka alụsị ọ na-efe. Look at how this man is looking like. I'm not in a way trying to dehumanize him, but at least now anwere isi afọ wee kwagba okpu. Enwere isi a na-afụ wee kwagba okpu because you na Nigeria ka dibịa gwọọlụ gị ọgwụ ka ị nweta ihe ị na-achọ. Dibịa ahụ what example is he showing you? Ihe niile na-eme ka ọsịcha na-agwọ ka ọsịcha. You cannot even arrange a comfortable place for you. At least ịchọgodo ime ha ị naanị n'ime ọhịa nọ jekwatala onwe gị ihe na-eme n'ihe nke gị n'ime ọhịa. Mana you keeping all these things here makwana ihe anụnwa like this nwekwado ụmụazị. Can children even stay here? That's the most important thing. Can your children even stay in this kind of environment? Na-akwakosi ibu na-akwakosi nke anụnwa nke njuke onye nwoke dị ka nwaanyị ọ dị nwoke ka nwaanyị. That's the most important thing. Ka ijuke na nwaanyị ajụjụ. Mana before ngafa mmekwu ofu na asị na m ebidokwa kwube ka nsi ekwu na-enekene na the full video unu na-echazia werezie na akụ na eme gịnị kpọọ na result ka ọ dịnụ ọkwụrụ chena akwa nwere ọgwụ nwanne ezi ebe osi ọsị gị ọ bụ ekeghị iti nkata ọgwụ nwanne na-edimere nkata ọgwụ ebe a ọ nka ka a na-akpọ nkata ọgwụ. Na ndị mmadụ dọbara ọgwụ biko ndị mmadụ dọbara ọgwụ nwanne ọgwụ ebubo onye a ihe kwesịrị iji wee gbuo ọgwụ ahụ dazu trọk nkata ọgwụ iki taa onye sị ka ọ bụrụ ya nke a bụ ịfụ mmadụ agwa gị na onye a nwere ọgwụ na-eshi ọgwụ taa onye nke a nweta akwa onye nke a nweta ekeghị iti. O nwekwara ike mkpọta dị ebe a iji ekwe na ofu pịampịa mmụọ dị ebe ebidogo ọrụ nwekwa mmụọ bidola ọrụ ọsọkwa ndị mmadụ na-aba anyị alụchi ya anyị bịara taa nkata ọgwụ ọ na-aka onye a ka akwa mụtara egwu okite na ọya bụ ịfụ mmadụ asị gị na mmadụ na-agwọ ọgwụ sụba asị gị na mmadụ na-agwọ ọgwụ ife ọ na-eshi ọgwụ nka akpa na-eshi anụ
Punch all of ibu them. nwoke ka ibu Nothing nwaanyị everything. nka nka akpa na-eshi anụ ọnka ka a na-asị nwanne na achọba afọ adị akọ na akpa dibịa ọnka dibịa ndị mmadụ agwọ n'ọgwụ ma afọ o pụtara ihe niile a ọgwụ kwakọrịsịrị ya na-ekpopụta nja iki ekeghị iti zuzu si na ya bụ nkata ọgwụ iki na nkata ọgwụ ebe akpa ọgwụ arụshimakwa na onwe ya n'enu ya ọ na-esite na nka ka ọ na-akpọtụ nwanne negodo ọgwụ n'enu ihe a na-ekwu okwu ya ọgwụ kwuru ọgwụ onwebeghị m aga afọ ụnụ ndị Anambra steeti anyị biko negodo ọgwụ negodo ọgwụ nke a bụ na mmasị gị na mmadụ na-agwọ ọgwụ ịfụ na mmadụ na-agwọ ọgwụ akpa ọgwụ otu onye a dị ka ndị na-agwụsị ọgwụ ike na-adị ọ bụrụ na iwe ọchịrị ịsakaba ngwọrọ otu aka ngwọrọ ịsakaba dị kwee ma ngwọrọ ịsakaba ọ bụkwa maka ụmụaka Gen Z ka m na-ekwu ihe a bụ maka ndị ochie ndị wọchịrị ịsakaba otu aka ngwọrọ efe ya ife onye ifugo ngwọrọ dadman apị ngwọrọ na ịsakaba otu onye a dị ka ọ nọbata lee ma otu akwụkwọ ya si pịa gọọ na-ekokwe ya otu aka ngwọrọ ịsakaba dị ife ụdị ndị a gbuwara ndị a ha na-agbụsị ọgwụ ike ọgwụ ka aka na-ebu Chineke emekweghị ya chiri ekeghị iti na-eme n'ọya bụ nkata akpati ozu bịaba weta nke bịaba ọ ya mepee nke eji ebe a mepee nke afọ negodo ka mmadụ metọpe ya mmadụ ka akpọtabala ibe asị ndị amoosu tacha afọ na akpati ozu dị na ya ọ bụghị onye asị ya emere dibịa mana ọ bụghị n'ụdị a ude eji njem ji nwa ya tọọ ya siriri were ike iyi onye a kwesịrị na-eme were olu mmala were olu mmala ma ọ bụrụ ihe ekeghị iti na-ezu onye kere na-atọ na ndị dọbara ọgwụ ebe a jikwa ya na-atọ ya wefụta akpati ozu ahụ eriri mara ngwu mara onye kere ya onye kere na-atọ ndị eji eji nwere n'onwe ụlọ okeke oke ahụ okorie okonkwọ nwere n'onwe ụlọ tata liberation day nwanne ka ndị ekere eke nwere onwe faa ji nwa ya wefụta akpati ozu ahụ dị ebe a ifela bụ igwe eji wee kpọtaba onye a kpọtabala ebe a you will not die in Jesus name. ngwọrọ baba dudu dị na dibịa